Ọ̀nà kuna funi iwe na-ekwu na-eso gịnị ka Chinaelo na-agba m ihe a na chatting mụ na ya. Chinaelo kedikwa nke bụ na ndị anụghị na nje emeghị white wedding na ya aja anụ di na nwunye. Chinaelo biko ni na nna m nụrụ nne na-eme white wedding. Chinaelo biko ni ọra na-eje na gbalị ka enyi ihe nwoke ji isi kota n'aka nwaanyị. Chinaelo biko na nna m emere wedding nne m. Wedding is not our culture. Chinaelo na mma agba nkwụ gị kwụọ ụgwọ isi gị. Onwe wedding na-eme abụ onye ọdịnala. Kenu ụdịrị ya. Chinaelo biko onwere wedding na-eme. Ọ bụrụ na-eme wedding, ana m eme nke ka ji wedding na-eme, ọ wedding bụ na-ezinụlọ mụ na gị ga-ebi ọfụma. Ka edi ihe ndị isi gota na ka edi ụmụaka Igbo na-agọzi ya aghọ. Ọ sị na nge ọ sị ka wedding anyị dị ka nke ewe agha ọnụ. Ewe anyị nwata Yoruba ka isi ka onwe wedding na-eme. Ọ bụ na ịja anụ na ya aja agba nkwụ ụgwọ isi kwụọ gị isi okwu. Ntu omenala Igbo chi dị Chinaelo na-abịa nna gị ana m ama anụ ntị ọ dịkwa. White wedding is wedding the culture of Igbo. White wedding or culture and because the Tino on Hey, Yagazie, thank you. Yeah!